The truth is finally coming out. Ebubeagu committed what we called Awo for Imo State. Ebubeagu gbara ọtụtụ ụlọ ndị mmadụ ọkụ. Ebubeagu, many houses where Ebubeagu set ablaze for inside Imo State. They no dey count am. Now, this our brother wey dey call Nosogba come outside, they come talk say him go give justice to those people wey Ebubeagu go their family go destroy. Now, they don dey use call this our brother with different number, with different, try to shut them up. But him say he no go give up. This is not the kind of challenges where we dey like well. So, if your Biafra out there, you are people who are hoping for justice for those people out there, share this video. Let's go and find out how this thing take dey happen. Welcome back to Balabas Gist. If today na the first time wey you come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring you update back to back as e dey hot. My people, I want you to share this video as many as you can and make sure say you dey follow this page for more updates. Please do not forget to share this video immediately when you don't watch them. I'm going to show you this video for you to hear with your own ear, where our brother dey explain how Ebubeagu take do so many things for inside Imo State, and now they try everything wey they go fit do to shut this our brother up, may no talk and give justice to those families. Watch the video before we come back and continue. Adema, a very quick one. Kambe mbidoro dokumenti wa Arunile Ebubeagu mekoro na state Imo malite na 2020 ruo 2024. Enwetegem no subtle threats, subtle threats to my life. The signal, they are very, very strong, Ema onwere ọnọdụ ị ga-anọ ahụ ga na-agwago okwu dịka nwoke. And to confirm it, Chineke ga-eshikwe from other people confirm why. Amami na aghọta. So I want to say this, and I want to make it very clear. Nosogba will not back down on the issue of documenting Awo Ebubeagu Paranimo. Nosogba agaghị back it down. Nosogba cannot be intimidated. Nosogba cannot be threatened on this process of his document. They gather evidences of ihe Ebubeagu mere. No chichi n'ugbua. So whether you people are planning 33 assassins, or you are planning it by accident, you are planning it by shooting, you are planning it, Chineke okike abịama, Chukwu okike abịama onye m na-efe bi n'eluigwe ga-atọgharị egbe ahụ n'isi unu, unu ga-agbagbu onwe unu. Unu ga-egbu onwe unu. You people, unu ga-anwụ by accident, unu ga-anwụ by gunshot. Unu ga-anwụ. So the government of Imo State chogi weapon ndu Nosogba because Nosogba na documenti Awo Ebubeagu Paranimo. Ebubeagu is responsible for the killing of over 100 Imo youths. Ebubeagu, the responsible for the killing of the youth Imo State. Ufodu furefurota wenda ahụrụ ha. Ihe mere na Orsu Ihitteukwa, ihe mere na Awo Idemmili, ihe mere na Umutaze, ihe mere na Awo Omama, ihe mere na Orlu, in fact, ihe mere na the whole of Orlu, ihe mere na Izombe, ihe mere na Agwa, ihe mere na Uguta. Ebubeagu wetara hand. No wunde mmadụ nwụrụ na this place is akpara. No londe mmadụ agbara ọkụ na this place is akpara. Now we are documenting it and unu na threat in my life. Chineke melu dey expose. Agbara m unu si onye aka ya dị ọcha, onye Chukwu okike abịama nọnyelu. There is nothing you can do. There is nothing you can do. Mande all these people ma ogwu Mozambique ha. Ma wali wo ha. Ma ka na akpọ Ebubeagu ha. Wunda rugari Imo State government ọrụ now. Harugoro as commander ndị Ebubeagu na Orlu. Arugara ho as commander ndị Ebubeagu na Orlu, Arụ na Amannachi, Arụ na ebe dị iche iche. Let me tell you people. Ọgwụ ahụ unu gwọrọ ga-efelu unu. Ma o felu unu gụpụ m na nwa Chukwu okike abịama. Ọkwa hụrụ ọgwụ ahụ unu gwọrọ. Ọgwụ ahụ unu gwọrọ n'ụdị na agba ya ọma mba.
You can threaten anybody, you can kill anybody. One day, unless ma chukwu kika bia ma dile mojia, owu ihe unu toye me. Ma chineke dile mojia, one day unu toya ye me, unu ba ya ba. I'm telling you the truth. You know, let me tell you people, muna abaho. One day, what do you look at this government in on an ebuchun? How do you look at the government in on an ebuchun? You know, nebuchun, na kofunu. That is why you people can kill and go. Unu buo maduna ala, unu mefu maduna ala. Mande sida how much again security again also there that are wasting people's life and shedding blood anyhow. You know, because how do you look at government in Ubu and ebuchun? One day, in 3 years' time, this government will expire. In 3 years' time, this government will expire. And when this government expires, that is when the chicken will come to roost. That is the day of reckoning. One day, this government will expire. Unless Munabaroso, I swear, unless Munabaroso at this state, international court, or within a Nigerian court, international court, now you are threatening to take away Nosokwa. You are threatening to do away with Nosokwa. You are threatening to make Nosokwa disappear. This and that because I am documenting Nolo and the Imo State in general. Ebubeagu. Unele ulonde madu no mulolo boko. Lende madu buo na Okigwe. Lende madu buo na Okigwe. Lende madu lani in Orsu Ihitteukwa. Lende madu in Izombe. Lende madu in Agba. Lende madu in Orsu. Lende madu in Nomutaze. Lende madu in Orlu. Lende madu in nebedi ne di chichem. Obada di na abombise and I have zumbise. Une buo ndem madu. You know? Une waste your life. Now Nosokwa has come out to document it. Una na plan. Let me tell you people, una maho. Chineke kariri unu ike. Chukwu okike bia meligwe na ala ndị nnochie kariri unu. There is nothing you people can do. Kambu unu amaho onye unu na ya na-emekọ ihe. Ganu jụọ ajụjụ. Before gị gbuo mmadụ gị jụọ ajụjụ. Before gị chụba mmadụ gị jụọ ajụjụ si onye am na-achụ ihe a. Nwune biko jigada anyị. Gbara anyị n'afa ka ịhụ. Aka ga-akpara unu ga-eji aka egbuo onwe unu were asị ka ịkụrụ ya unu ga-eji aka gbuo onwe unu ga-atọ against each other unu ga-atọ ebe ahụ against each other gbagbusie onwe unu ga-atọ that gun against each other gbagbuo onwe unu. I'm telling you the truth. Enough is enough. I am warning you people. Chineke ga-egbu unu, agbara ga-egbu unu, elu ga-egbu unu, ala ga-egbu unu, mmụọ ga-egbu unu, mmadụ ga-egbu unu. Wepụta aka n'ihe ọjọọ. Unu si na ọmụ aka unu njọ. Unu ga-eji ala ezere mmiri. Ọgwa mụ aka unu na-achụ. Because I'm documenting arụ unu rụrụ n'Imo State a. Chụwa nọ n'ọsọ nkwa. Ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe ngwa ọsọ. Unu ga-asọji aka sọji ụkwụ sọji olu kpọnwụ anya apịa unu ọnụ akashi unu. Gịnị na-eme unu n'isi? Mụ na-achọ ka document arụ unu. Why can't you repent? Gịnị mere unu agaghị echegharị? Don't so problem unu. Abi, don't so is your problem. You think this government will cover you forever? No, my brother. This government will last only for 3 years. Just 3 years. I hear government can last. You will now come to the day of reckoning. Continue. We are documenting it. I ain't got document to give you to the last person who know Imo State. And you should do your worst. Men with your worst. We go document them. We go use them against you when this government expires. No escape for you. Because I document Imo State. It's all right. My people, welcome back. As you don't watch this video, please, I want you to share this video and make sure say they follow this page for more updates. Subscribe to our YouTube channel. You know that when we said this in many months ago, that what these people are doing in Imo State is unbelievable. You did not believe me.
And now you have seen it. This our brother now don't come outside, take him upon himself, say no, this thing cannot sweep under the carpet. Now they find way to buy this our brother with so many thread where they give him. But however, no sonkwa, the God of the land must protect you. Nothing will happen to you, bro. Go on, nothing will happen to you. But those people whereby the spirit of the people wanna don't buy, go pursue una, go carry on, go down. The people wanna put aside, you where they send work, you go there, go try to put people for pen, you go receive them as it take to them. My people, share this video.